abịago ịgba mgba ebe a ịgba mgba ịnụ agha sọọdụ agha mma ka esi anụ ya mgbe gburugburu oke nwa na agịdịgba nwa ngwa bidonu bidonu n'ụba agha ka Bogowenu kata bidonu n'ụba agha agịdịgba nwa ị ga na-ene n'anya ebe ị na-anụ agha ọ bụrụ na ị nara ene anya onye gụ na ya na-anụ agha ga-akụgbu unu ya na-akụ mma unu akụnye onwe unu na-arụ na mma ka a na-akụ oke ebube chukwu ị anọkọta ịgaghali anụ gbaghali ya ọ bụrụ ị na-akụ sọ mma ngọnị na-akụ mma unu afụ gị ebe ọbụla sụbalị nwa gị Igbo anyị nọ n'ama egwuli egwu wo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  oke nwa adakwa wowowo mgbe gboo a na-alụ ọgụ ndị bịa lụọ unu aka n'anya unu weli oji ma aro ma ube unu gaba unu lụọ unu si ya unu makwa ndị anyị bụ Ebube Chukwu ị na-azụkwa anụ ọgụ Listen, this is the best game ever. Yes. Can I hold it? Okay. Unu makwa ndị anyị bụ I'm the referee. Akata aka anya na-agụ ụgbọala mgba amala onye ka ike akata aka anya na-agụ ụgbọala mgba amala onye ka ike akata aka apala agụ nwana na amala onye ka ike akata aka apala agụ nwana na amala onye ka ike apala akata aka nwana na amala onye ka ike akata aka anya na-agụ ụgbọala mgba amala onye ka ike